Igbo bi wee kene m unu, Igbo ndị eme njem ọnụ. Anyị sịkwana ka anyị wetara unu ozi anụnwa dị mkpa n'ụbọchị nke taata, maka na o nwegasị ihe ọ ya bụ ọ na-eme, ọ bụ na-eti ihe ọnụ, ụfọdụ ndị ewere nya bụ ihe ka asị na o nwere ndị a na-emejọ, ma na onwe ndị akpụ n'ọnụ iche. Mana o nwere ihe nchọ ikwu nkịta ka onye ọbụla aghọta ya n'ụdị nke gị, onye ọbụla isi wee chọọ ghọta ya ghọtara, maka na nghọta niile abụrụ ofu. A sị na ofu Chineke mana ọ bụghị ofu Chukwu ka anyị na-efe. Mụnwa apụtago m ebe a ka m mba efere mba ụwa ka m were eziokwu wee na-achị, maka na eji na sị na ile ọma ka o ji aga n'ogbo. Apụtago m were eziokwu na-achị Igbo, iti ihe m eti, ewepụ ha m ewepụ. Nwe vidiyo m mere about izuụka ma one gara aga, egwu izuụka na-abụ ofu izuụka gara aga, nwee na-akọwasị na nọọ ihe a mee, ọnwe ihe mee ndị Imo na-ebutere Igbo ajọ afa. Ọ bụrụ na ị bụ onye nwere akọ na uche ghọtara ihe m na-ekwu ọfụma, ị ga-afụ na enweghị ihe m buru ndị Imo steeti n'obi, maka na gwa onwe gị n'ime mmụọ gị na eziokwu, maka na ije mba ọzọ mee ihe, ụfọdụ n'ime anyị nweta ohere pụọ na obodo a Naijiria, pụọ obodo ọzọ eje mee ihe. Ịpụ apụ n'obodo ọzọ ka ị na-egekwa ntị, ọ nwere ihe ya bụ ime atụwa gị aka, asị nọ ndị Igbo, asị na onye Igbo, mana ha ama njuzi onye Igbo ahụ ka ebe o si. Ọ bụrụ na onye ahụ emebigo afa ndị Igbo n'obodo ahụ, maka na echetara m mgbe South Africa na-ewu okwu ihe mere na South Africa, ma ndị gụrụ ya n'egwu ma ndị mere ihe niile ha mere, ha sị na Igbo mebi South Africa. Mmenwa abụghị sị na Igbo niile bụ ofu, ọ mmadụ niile mere datin bụ ofu. Onwe ọzọ ihe gasịwa onye Igbo ahụ a na-asị na ọha nwa bụ na onye a mebiso na ndị na-emebi South Africa, eju ọzọ na onye ahụ o si Abia, ka o si Imo, ka o si Anambra, ka o si Enugu, ka o si Ebonyi. Anaghị ajụ ajụjụ ahụ, sọsị ha na-ajụ bụ na o so na-emebie nọ ndị Igbo bụ ndị na-emebi South Africa. Mana kịta wee bazie n'okwu m ahụ m na-ekwu wee na-asị gekwa ntị, wecha ntị gị ọfụma ka ịghọta, maka na ụfọdụ ndị be anyị anaghị aghọta ihe. Ha na-eji ihe ndị Igbo na-akpọ emotion, attached emotion to reality of truth. Ekwu m na ndị Imo steeti na-emebili Igbo afa, asịghị m asị na ya, maka na gị na onye Hausa mekọọ ihe, enwego m ohere mekọọ ihe wute onye Hausa. Onye Hausa ma ndajuwa gị na ewe onye Imo, ka ịbụ onye Abia, ka ịbụ onye Anambra, ka ịbụ onye Ebonyi, ọma njụ gị ya sọsọ ya akpọ gị ịnyamịrị, ọ gbasara ha na ebe isi mere isi inwe ahụ nwa mee onye Hausa ahụ ihe ọjọọ, ọ gbasaghị ebe isi, ọ gbasaghị ebe isi. Ya na-agwa gị na nkịta bụ eziokwu, ọ gbasaghị ebe isi. Ihe ọ ma na ịnyamịrị shege ọgụdawa, ha achọghị ịma na ọwa onye Abịa kpalị ha ka ọ bụ onye nke akpara. Ihe ama na ịnyamịrị bụ ịnyamịrị. Ị na-aghọtakwa okwu m nkịta? Ihe m na-ekwusi na Imo abịa na ihe gbasara nwaanyị, alụmdi na nwunye na ị na-ego nwaanyị, nsị na Imo na-emebili Igbo afa, maka na Imo nweghị onye na-amaghọ na Imo na-achaji the highest abịa na alụm nwaanyị. Imo bụ the highest na-abụ ha kụwa gị chajin na nwaanyị, ị na-ajụzikwa na ijezikwa nke ya ejekwa ọzọ. Ana m ekwu ya, agwa gị eziokwu from my experience. Asịghị m na family niile bụ ofu, asịghị m na family niile bụ ofu. Gekwa ntị, maka ụfọdụ na ha enenecha vidiyo mapụta akpọrọ m n'ọnụ, chọọ ka ha tagbuo m. Mbido post kọmentị niile m na-enweta mana na m na-ekwu gị asị na ebe anyị fụrụ m na abụ m onye obi sarịsarị, ihu na-atọ m amụ mgbe ọbụla. Ihe niile ekwu onwe ha nke gbasara, maka na mma
nka ya emecha kwuo gbuo ụmụ ụwa eziokwu dị na ya. Ọtago, o nwekwa vidiyo ọzọ ntikwa na description, na-eti link na description from ememe ya na one of my channel. Ememe ya abalị na-abụ ma ịtọ gara aga. Nwatakịrị nwaanyị pụta wee nwa ya esi na agwa ndị be ha sị na nye nwekwana onye nụrụ onye Igbo ọbụla, wee na-ajụzi sị na nwatakịrị onwe ihe onye Igbo mere o ji wee sị ndị be ha onye ọbụla nye nwekwana nwatakịrị nwaanyị ọbụla nụrụ onye Igbo ọ nwee ihe mmekọ ọbụla wute onye Igbo. Ifu gị a, ọ chọghịzie mma ma onye Abia mejọrọ ya, ma onye Ebonyi mejọrọ ya, ma onye Enugu mejọrọ ya, ma onye nke a mejọrọ ya, ọ chọghị mma. Yotago, ihe ọ dị afọ ya bụ Igbo. The same thing implies to this issue of marriage bụ na na-ekwu ekwusi ike na abịa na marriage, Imo na Abia na-akụ the highest charges enwe na in terms of marital rights. Go and do your findings. Yotago, ọ bụghị ya nwa mee bụzi na ịbatazia na Imo steeti ọ na Abia steeti a ema nwetazi ndị Chukwunna metụrụ aka n'obi, ndị na-asụhụ na agbụrụ ọjọọ ahụ. Ọ bụ na isoghu na agbụrụ ọjọọ ahụ, ọ kwesịghị iwute gị, maka na mgbe ndị Igbo ji emebie South Africa, ọhịa a na-akpụ ya ndị Igbo. Achọghị mma na Anambra mebiri ya, achọghị mma na onye Imo mebiri ya, achọghị mma ma onye Ebonyi mebiri ya, mana ihe a agụwarị gị sị na Igbo ejego South Africa mebie ya. Ma ndị na-ajebeghị Ghana ikwuo ya, ị na-anụ ụdị ya, ọ kwesịghị ịdị na-ewute gị, maka na ịma onwe gị, ịma ebe isi, ịma na ijehọ South Africa. Ya pụtazi bịa na-ewe iwe sị na a na-asị na Igbo emebi na isoho mebi ya. Isoho mebi ya na mana onwe ndị mebiri ya, mana ngụwa na isoho ya bụ ihe kwesịghị iwute gị. Yotago, onye bụrụkwa nke anụ na-emekwa na Dubai apụta sị na Igbo abago mebie Dubai na ndị Naijiria, na-aghọtakwa na ndị Naijiria emebi. Achọghịzi ma na Naijiria ahụ ọ bụ onye Igbo, ọ bụ onye Hausa, ọ bụ onye Yoruba, ọ bụ onye Kogi, ọ bụ onye nke ihe a na-agụ oge Naijiria. That traveling ban is the place on Nigeria. Achọghị ịma onye bụ onye. As long as you are coming from Nigeria, they see everybody as the same. But ọzọ n'ime ndị Nigeria ahụ, they will now go amazi differentiate is mmadụ one. But time has failed people to verify ịma mmadụ one ya. So ha kwuo okwu sị Nigeria. You that have not been there, that shouldn't pain you that much. Or imemecha ụdị ha ịgafele maka na ịma na ọ gbasaghị na ọ bụghị ka isi eme. Mmeche ego mfụ na most of ndị na-akwụla okwu maka that video nwere ihe ha na-ezo in one way or the other. Yotago, nka na-ekwu ekwusi ya ike na-ekwukwu ya mụ na ndị Imo enweghị mbido count on my experience with ndị Imo State is nothing good to write home about. It's nothing good to write home about. Yotago, mana onwe ihe m ji eme. Yotago, ihe mere na mbụ emego gaa. Count on my experience with ndị Enugu is nothing good to write home about in terms of business wise and relationship wise. In terms of business wise in Imo State, zero. Man, I believe that one day I will have the opportunity to share my own view. Man, ọ bụghị ha will be a bezel memes even na for na asị na mụ na ndị Imo nwee beef na mmenka asị. Yotago, asị onye mba ọzọ na-eme vidiyo ahụ ihe ọ ya anụ Imo si, onye mba ọzọ na-anụ Igbo na-eme vidiyo ahụ ọ ya asị na ka ndị Imo si eme. Mana ọma mmazi ya bịa n'Imo steeti ahụ ma ọ bụ onye Owerri, ma ọ bụ onye Ibe Atọ, ma ọ bụ onye mba itoolu, ma ọ bụ onye mba nke a, ọ bụ onye mba nke a, gbasara ha. Yotago, o sikwa na ọ na-aka nsi adreesị ya that video maka abụghị m onye Imo, onunwa si ebe isi pụta ya eme. Ma ụfọdụ asịkwa na ndị Anambra, ndị ọgwụ ego, ndị nka ndị ọgwụ ego na-enye ejikwa eme nka. Ụfọdụ na-agwọ, ụfọdụ ada agwọ. Ifugo ka o dị ikwugodi ya kwugodi ya na ntị m n'ụtụtụ ụtụtụ ruo n'abalị, onwe ihe ọ dị m nke ya. Yotago, mana amaghị mbe dibịa, agwọnubeghị m, ejenubeghị m, amaghị m ka esi eme ya bụ ihe. Yotago, ma nwute m, mana afọ m ihe mepụtazịa
ọ na-ewute ndị Imo steeti na nsị na n'Imo steeti na charge highest rate na bright price. It's never an offense. Anag cheap, this Imo state anag cheap. That does not change the fact that Imo state still charges high because it has been the way it is from the beginning. Igbo ekene m unu. Ka ọ dị n'ụbọchị ọzọ.